USA, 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 USA. Huh? I will introduce the topic, then I pray. The topic says Sanko FM, Peter, Odira, Odira, my Igbo name, given to me when I was born. Odira, Odira, my first Igbo name. Then Nkwuaku, my Nkwuaku, like my surname, my last name. Nkwuaku, Nkwuaku, Nkwuaku. Sanko FM, Peter, Odira, Nkwuaku. Chukwu, Chukwu, 22:33, dark all night. School, all about school, from daycare to the university. Like a technology to stand up and skyrocket. And the name school, from daycare to university. Ulo, U-L-O, Ulo. Then you space Akwukwo, A-K-W-U-K-W-O, Akwukwo. Akwukwo, then you space Maraghadum, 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 M-A-R-A-G-H-A, then doom, like doom, D-U-M, Maraghadum. About our technology, to stand up on all land, all ocean, all airspace, and transfer to universal worldwide science and technologies. And all the prayer goes this way. We begin from childhood, our childhood prayer in school when we assemble. From childhood, we begin and we start with, we say, once I will interpret, then I pray. I will interpret all. Once M-M-U-O, then you space Nso, N-S-O. Monso in Igbo, Monso in English means Holy Spirit. The one they call Holy Spirit. Yeah, the one they call Holy Spirit in English. In Igbo, we call that Nso, M-M-U-O. Then Nso, N-S-O. Monso. The prayer, we say, Monso, Nyalu, Anyi, Aka, Igenti. Nti in Igbo means ear. N-T-I. Nti means ear. Monso, Nyalu, Anyi, Aka, Igenti. Monso, Nyalu, Anyi, Aka, I-Ho, Ta, Ihe. Monso, Nyalu, Anyi, Aka, I-Che-Ta, Ihe. Amen. The interpretation in English means they are all about good to be when you are in school or in school in any place, to be a good listener. First, good listener. Second, to have good memory and remember all you learn, all you study, and be able to pass and do good in exam. Like the place that says the first, we need to have good memory. Remember, good listener. First, good listener. Second, good memory and remember. Then
remember all you were taught. You listen, you remember, and be able to pass. And to have good memory, all that. Remember, do good and all that. To remember, again to listener, remember, good memory. To remember all. We are taught to have the good memory and be able to focus and pass exam. Then I'll pray, I'll say the prayer 11 times. Then I skyrocket them. 11 times. We begin. First, we begin. I'm gonna say the prayer 11 times. Then I skyrocket them. All comes together worldwide. From daycare to university, we begin. All, let's pray. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. Second, mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. Third, mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. Fourth, mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. Fourth, mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. 5. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. 6. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. 7. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. 8. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. 9. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. 10. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. Then 11 times. Mmụọ nsọ nyere anyị aka ige ntị. Mmụọ nsọ nyere anyị aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere anyị aka icheta ihe. Amen. And the topic says Sanko FM, Peter, Odira, Nkwuaku, Special General, Chukwu 2233, dark all night, all school, Ulo, ULO, Ulo. Then you space Akwukwo, AKWU. Then KWO, Akwukwo. Then you space Maraghadum, Maraghadum, MARAGHADU, Maraghadum. Again, MARAGHADUM, Maraghadum. Again, MARAGHADUM, Dum. And all prayer come together. We use male cow, female cows, roosters, hens, rams. You can get mother goats. All 33, 22, 33 kola nuts. Drinks wine and prayer. All come together worldwide.
We stand up and prayer. We stand up on all land, all ocean, all airspace. We skyrocket to sun, moon, all universe, all planets, stars, galaxy, cosmos, solar system, infinities, orbit, asteroid, heaven, earth, part in black hole up there, part in all foundation, in all religion, in all school, from daycare to the university to the higher education. Transfer there worldwide. Transfer to all universal worldwide science and technologies. Transfer to all hospitals, dental, psych ward, recuperative cares. Transfer to Serenity, recuperative care, part. Transfer to all police, police, sheriffs, CIA, Secret Service, FBI, military, Navy, Air Force, Marine, Coast Guard, Border Patrol, Custom, Immigration. Transfer to them. Transfer to all the security worldwide. Transfer to them. Transfer to all the schools worldwide. Schools worldwide. Transfer to all inter-universal worldwide science and technologies. Transfer to all states in USA. All USA school. From daycare to the university to the higher education. Transfer there. Transfer to all their work, all their foundation, all working. They are still schooling. Transfer to them. Because when you are working, you continue to upgrade, like upgrading. Remember the phone you used 10 years ago. Now you are using different phone, and you continue to upgrade. Maybe the TV you used years ago, now you change to new TV. That they are upgrading. Transfer to all working, and all unemployed. Transfer to them, and all that refuse to acquire knowledge. Transfer to them too. Whatever that is holding them down, holding them hostage from learning and acquiring knowledge. Destroy all the negativities and move all forward. Prayer. We use water, boil eggs, drinks, food, cigarette, weed, beer and wine for those that drink. We use them to welcome this prayer, their energy, their power, authorities, manifestation, to be able to listen and have good listening, be good listeners, be able to good memory, remember, and be able to deliver during exam, and do good and continue moving up and moving forward. So Moribi, he say, Sanko FM, Chief Priest, Peter, Odira, Nkwuaku, in Los Angeles, California, USA. Chief Priest World, Chief Priest USA, and all wars blocking anybody from moving forward in school, in any place, all the abuse there, all of them be destroyed in the north, in the south, in the east, and in the west. Cover up, level off floor, wipe out ocean, pull out all arrows, move all forward from daycare to the university. Move forward. So Moribi, he say, USA. Transfer to all states in USA. Transfer to California, California state government. Transfer to LA County. Transfer to them. Transfer to Kerimbas, our mayor. Transfer to all LA County, California state government, Sacramento, Gavin Newsom. Transfer to White House, USA, and prayer turn into President Joe Biden and Kamala Harris. Transfer to all the House, all the reps, Democrat, Republican, GOP. Transfer to us for free, forward.